ipikili nke gị n'azụ na ịbata so that onye ọbụla jidezie mgbe a ga-agọzi ya agọzizie nke onye ọbụla ji n'aka ya. So anyị gafe ebido is almost is 1 o'clock. So nna yọ ka anyị gbadaba n'azụ church.
Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze kasị ibe ya mma. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze kasị ibe ya mma. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Ọha kelee ike Jesu na ndị Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị Chineke ji ike niile na-adị ebi ebi, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị, imere ka o were ahụ n'ụdị anyị bịakwata ahụhụ nke obe iji tọrọ anyị ụkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya na obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozue isoro keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ ya. Ayọrọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị enyela m ire nke nwa azụ, ka m mara otu m ga-esi na-aza ndị ike gwụrụ azịza. O nyela m onyinye nke okwu, ọ na-emete m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị nụrụ okwu dịka nwa azụ. Onye nwe anyị emeghela ntị m n'ebe mụ onwe m nọ. Enweghị m ike ọbụla nke m na-agbaketa azụ. Atọgbọrọ m ndị na-eti m ihe azụ m,
nye ndị na-adọ m aka n'ahụ na-agba m. Ekpuchiri m ihu m n'ebe ndị na-akpagharị m na-abụ m asụ n'ihu nọ. Onye nwe anyị na-enyere m aka, nke mere na mkpagharị anaghị emetụta m. Akwụbara m ihu m dịka okwute siri ike. Amara m na ihere agaghị eme m. Okwu nke Osebụwa. Onye nwe m na Chineke, gịnị kpatara iji agbakete m azụ? Ndị niile hụrụ m na-achị m ọchị. Ha na-eme m ọnụ na-efeke isi na-asị, o chekwubere na onye nwe anyị ya zọpụtanụ ya. Ọ bụrụ na ọ bụ enyi ya, ya bịa tọhapụ ya. Otusu nkịta gbara m gburugburu. Igwe ndị obi ọjọọ nọgidere m. Ha kpọkọrọ aka m na ụkwụ m. Enwere m ike ịgụta ọkpụkpụ ọnụ m. Ha ekeela uwe m n'etiti onwe ha, bịakwa were ya feza. Onye nwe m, agbahapụkwala m. Onye ọgbụgba ume m, were ọsọ bịa nyere m aka. Aga m akọrọ ụmụnne m akụkọ aha gị, nyekwa gị otuto n'ọgbakọ ha. Unu bụ ndị na-atụrụ ya egwu, nyenụ onye nwe anyị otuto. Ụmụ Jekọb niile, tobenu ya. Ụmụ Izrel, nyenụ ya nsọpụrụ. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara na akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipaị. Isiokwu: ọ budara onwe ya, mana Chineke buliri ya nnukwu elu. Jesu n'onwe ya dịrị n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ihe a ka Chineke dịka ihe ọ ga-ekwedosi aka ike. Kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werela ọnọdụ ọhụụ. O mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedatakwara onwe ya n'ala wee rube isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke ebulie ya oke elu. O jikwa amara nye ya aha ahụ nke kachasị aha niile elu, ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe niile ekere eke ga-ebu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ndị ike dị n'okpuru ụwa, ka ire dum kwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee Chineke na otito. Okwu nke Osebụwa. Kristi wedawa onwe ya ala nke ukwuu. Ọ nara ọnwụ nke elu obe, ma Chineke buliri ya nnukwu elu, were nye ya aha kachasị aha niile.
Mgbe ahụ, otu onye n'ime ụmụazụ 12, onye a na-akpọ Judas Iskariot, jekwuru ndị isi nchụaja wee sị ha, gịnị ka unu ga-enye m ka m rara ya nye unu? ha wee gụpụta 10 mkpụrụ ọlaọcha 3 nye ya. Site n'oge ahụ, Judas malitere na-achọ ohere ọ ga-eji rara Jesu nye n'aka ha. N'ụbọchị mbụ nke oriri achịcha na-ekoghị eko, ụmụazụ Jesu bịakwutere ya jụọ ya sị, olee ebe ị chọrọ ka anyị doziere gị ka anyị wee rie oriri ngabiga? Jesu zara ha sị, jekwurunụ otu nwoke n'ime obodo si ya, onye nkụzi si, oge ụla m adịgo nso, mụ na ụmụazụ m ga-eri oriri ngabiga n'ụlọ gị. ụmụazụ ya mere dịka Jesu gwara ha. Ha wee dozie oriri ngabiga. Ma mgbe o ruru n'anyasị, Jesu na ụmụazụ ya 12 ahụ wee nọdụ n'oche nri. Mgbe ha nọ na-eri nri, Jesu sịrị ha, ana m agwa unu eziokwu, otu onye n'ime unu ga-arara m nye n'aka ndị ga-egbu m. okwu a wutere ha nke ukwuu. Ha malitere ịjụ ya n'otu n'otu sị, Onye nwe anyị, ọ bụ m? ma Jesu zara ha sị, ọ bụ onye ahụ mụ na ya na-erikọ nri n'otu efere ga-arara m nye. Nwa nke mmadụ na-ala dịka e dere n'akwụkwọ nsọ, ma ahụhụ ga-adịrị nwoke ahụ onye a ga-esite n'aka ya rara nwa nke mmadụ nye. Ọ gara akara nwoke ahụ mma ma a sị na amụghị ya amụ. Judas, onye ahụ ga-arara ya nye, biliri ọtọ jụọ ya sị, Onye nkụzi, ọ bụ m? Jesu zara ya sị, Ee, ọ bụ gị. mgbe ha nọ na-eri nri, Jesu were ogbe achịcha, gọzie ya, nyawaa ya, nye ụmụazụ ya sị ha, naranụ m rie, nke a bụ ahụ m. o wee narakwa iko mmanya, kelee Chineke, wee nye ụmụazụ ya sị, unu niile naranụ m nke a, ṅụọnụ ya, n'ihi na nke a bụ ọbara m, ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ ahụ, nke a ga-awụsi n'ihi ọtụtụ mmadụ, ka e wee gbaghara njọ. Ma a sị m n'unu, bido ugbu a wee gaba, agaghị m aṅụkwa mmanya sitere na mkpụrụ osisi vaịn ọzọ ruo ụbọchị ahụ mụ na unu ga-aṅụ ya ọhụrụ n'alaeze nke Nna m. Mgbe Jesu na ụmụazụ ya bụsịrị abụ otito, ha sitere n'ebe ahụ pụọ jee n'ugwu Oliv. Mgbe ahụ Jesu gwara ụmụazụ ya sị, n'abalị taa unu niile ga-ahapụ m gbalaga, n'ihi na e dere ya n'akwụkwọ nsọ sị, a ga-etigbu onye ọzụzụ atụrụ, atụrụ ya niile ga-agbasasị. Ma mgbe e mere ka m si n'ọnwụ bilie, aga m eburu unu ụzọ gaa na Galili. Ma Pita zara ya sị, Ọ bụrụ na ndị ọzọ ahapụ gị gbalaa, agaghị m ahapụ gị. Jesu wee sị ya, n'ịgwa gị eziokwu, n'abalị taa tupu oke ọkpa akwa akwa, ị ga-agọnarị m ugboro 3. Pita wee sị ya, Ọ bụrụ na ọ dị mkpa ka m soro gị nwụọ, agaghị m agọnarị gị. otu a kwa ka ụmụazụ ya ndị ọzọ si kwuo. Mgbe ahụ Jesu na ụmụazụ ya wee bịaruo otu ogige a na-akpọ Getsemani. O wee sị ha, nọdụnụ n'ebe a
ka m gaa n'ihu nke nta kpee ekpere. Ọ kpọrọ Pita na ụmụ Zebedi abụọ, o wee malite inwe obi mwute n'ime onwe ya. Obi malitekwara ịlọ ya mmiri. Mgbe ahụ ọ gwara ha sị, ọ na-ewute m na mkpụrụ obi nke ukwuu ruo n'ọnwụ. Nọdụnụ n'ebe a, soronụ m na-eche nche. Ọ gara n'ihu nke nta daa n'ala, kpuo ihu ya n'ala, kpee ekpere sị, Nna m, ọ bụrụ na ọ ga-ekwe mee, napụ m iko a, ma ọ bụghị uche m ka m chọrọ ka emee, kama ka emee ihe ị na-achọ. Jesu wee laghachikwute ụmụazụ ya ahụ ka ha na-arahụ ụra. O wee sị Pita, Gịnị mere unu na-enweghị ike isoro m chee nche otu elekere? Na-echenụ nche, na-ekpekwa n'ekpere, ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Mmụọ m kwere ekwezie, mana anụ ahụ m adịghị ike. o wee hapụ ha, jekwa ọzọ nke ugboro abụọ, na-ekpe ekpere sị, Nna m, ọ bụrụ na iko a agaghị agabiga, ma ọ bụghị ma m ṅụrụ ya, ka emee uche gị. o wee bịakwa ọzọ hụ ụmụazụ ya ka ha na-arahụ ụra, n'ihi na ụra jisiri ha ike. O wee hapụ ha ọzọ, jee kpee ekpere nke ugboro atọ, na-ekwukwa otu okwu ahụ. O wee kpesịa laghachikwute ụmụazụ ya atọ ahụ sị ha, Unu nọrọrị na-alahụ ụra, na-ezukwa ike. Lee, oge ọnwụnwa dị na nso. A ga-arara nwa nke mmadụ nye n'aka ndị mmehie. Bilienụ ka m si ebe a pụọ. Lee, onye na-arara m nye nọ nso. Mgbe Jesu ka kpụ okwu n'ọnụ, Judas, otu onye n'ime ụmụazụ 12 ahụ, batara ya na oke igwe mmadụ. Ụfọdụ ji mma agha ha, ndị ọzọ ji osisi. Ndị isi nchụaja na ndị okenye nke ndị Juu zitere ha, ma Judas agwala harị na nzuzo sị, onye ọbụla m ga-esutu ọnụ, onye ahụ bụ ya, jidenu ya. Ngwa ngwa Judas wee bịakwute Jesu sị ya, Onye nkụzi, udo dịrị gị. o wee sutu ya ọnụ, ma Jesu sịrị ya, Enyi m, mee ihe ị bịara ime. Mgbe ahụ ha bịaruru nso, jide Jesu, kwegidesie ya aka ike. N'otu oge ahụ, otu onye n'ime ndị ha na Jesu nọ mịpụtara mma agha ya, jiri ya bipụ ntị ohu onye isi nchụaja. Ma mgbe ahụ Jesu sịrị ya, Mịghachi mma n'ọbọ, n'ihi na ogbu mma agha ga-ala na mma agha. Ị chere na m enweghị ike ịrịọ nna m maka enyemaka ka o zitere m igwe ndị mmụọ ozi ka ha bịa napụta m? Ma ọ bụrụ na ya zie ha bịa zọpụta m, olee etu a ga-esi mezu ihe edere n'akwụkwọ nsọ? N'oge ahụ Jesu jụrụ igwe mmadụ ahụ bịaranụ ajụjụ sị, Unu pụtara chịrị mma agha na osisi bịa ijide m, dịka a ga-asị na abụ m onye ohi? Kwa ụbọchị ka m nọ na-anọdụ n'ụlọ nsọ ebe m na-ezi ihe, ma unu ejideghị m. Ma ugbu a ihe ndị a niile si otu a eme ka e wee mezue ihe ndị amụma dere n'akwụkwọ nsọ. N'oge ihe ndị a niile na-eme, ụmụazụ ya hapụrụ ya gbalaga. Ma ndị ahụ jidere Jesu siri ebe ahụ kpụrụ ya jee ụlọ Kaịfas, onye isi nchụaja, ebe ndị odeakwụkwọ na ndị okenye zukọrọ. Ma Pita lara azụ na-eso Jesu n'ebe dị anya,
garuo n'obi onyeisi nchụàjà. Mgbe ọ batara n'ime obi, ọ nọnyere ndị nche ka o wee hụ otu ikpe ga-esi ebi. Ma ndị isi nchụàjà na ndị nnọkọ ikpe ahụ niile gbara mbọ ka ha chọta ebubo ụgha ha ga-eji maa ya ikpe ọnwụ, ma ọ dịghị nke ha hụrụ. Ọ bụ ezie na ọtụtụ ndị ama ụgha bịara, n'ikpeazụ ndị akaebe ụgha abụọ pụtara kwuo sị, nwoke a kwuru sị, enwere m ike ịkwatu ụlọ nsọ ukwu Chineke, wughachikwa ya n'ụbọchị 3. Onye isi nchụàjà wee bilie ọtọ jụọ Jesu sị, ị zaghị ihe ọbụla, gịnị bụ ama ndị a na-agbagide gị? Ma Jesu gbara nkịtị. Onye isi nchụàjà wee sị ya, eji m aha Chineke dị ndụ nye gị iwu sị gị, gwa anyị, ị bụ Kristi ahụ nwa Chineke? Jesu wee sị ya, abụ m ya. N'ezie asị m unu, site ugbu a gaba, unu ga-ahụ Nwa nke Mmadụ ka ọ nọ n'aka nri Chineke, onye pụrụ ime ihe niile, na-abịakwa n'eluigwe ojii niile nke eluigwe. Mgbe ahụ onye isi nchụàjà wee dọwaa uwe ya sị, o kwuluola Chineke, olee mkpa ọ dị ịchọkwa ndị akaebe? Ugbu a unu anụla nkwulu ahụ, gịnị bụ uche unu? Ha wee zaa sị, ikpe mara ya, o kwesịrị ọnwụ. Mgbe ahụ ha malitere ịbụ ya ọnụ mmiri n'ihu na iti ya oke ihe otiti. Ụfọdụ mara ya ụra na ntị, were ya na-eme ihe ọchị, na-asị, buoro anyị amụma, gị bụ Kristi, onye tiri gị ihe? Mgbe ahụ Pita nọdụrụ ala na mbara ezi nke obi ahụ. Otu nwa agbọghọ na-eje ozi wee bịakwute ya sị ya, ị bụkwanụ otu n'ime ndị na-eso ụzọ Jesu onye Galili? Ma Pita gọrọ n'ihu mmadụ niile nọ ebe ahụ sị, amaghị m ihe ị na-ekwu. Mgbe Pita pụrụ jee nọdụ n'ụzọ mbata, nwa agbọghọ ọzọ hụrụ ya wee gwa ndị guzoro ebe ahụ sị, nwoke a na Jesu onye Nazaret ahụ anọkọkwala na mbụ. Ma Pita were ịṅụ iyi gọkwa ọzọ sị, amaghị m onye nwoke ahụ bụ. Mgbe nwa oge gasịrị, ndị guzoro ebe ahụ bịara ebe Pita nọ sị ya, n'eziokwu, ị bụkwa otu onye n'ime ha, n'ihi na anyị esitela n'asụsụ ị na-asụ ghọta na ị bụ onye Galili. Mgbe ahụ Pita malitere ido onwe ya ikwu na ịṅụ iyi, na-asị, amaghị m nwoke ahụ. Ngwa ngwa mgbe ahụ kwa oke ọkụkọ kwara akwa. Pita wee cheta ihe Jesu gwara ya sị, tupu oke ọkụkọ akwa akwa, ị ga-agọnarị m ugboro 3. Pita wee pụọ kwa akwa ruru ya na mmụọ. Mgbe chi bọrọ, ndị isi nchụàjà niile na ndị okenye ndị Juu gbagidere Jesu izu otu ha ga-esi gbuo ya. Ha wee kee ya agbụ, duru ya pụọ, rara ya nye n'aka Pilet bụ gọvanọ, onye nọchiri anya ọchịchị ndị Rom n'akụkụ Judia niile n'oge ahụ. Mgbe Judas onye rara Jesu nye nụrụ na a mara ya ikpe ọnwụ, ọ chegharịrị weghachikwara ndị isi nchụàjà na ndị okenye ego ọla ọcha 30 ahụ ha kwụrụ ya, wee sị ha, emehiela m site n'ịrara onye ikpe na-amaghị nye ka agbafuo ọbara ya. Ma ha sịrị ya, nke a agbasaghị anyị, ọ bụ ihe dịịrị gị. Judas wee wụsa ego ọlaọcha ahụ niile n'ala n'ụlọ nsọ, wee pụọ jee kwụgbuo onwe ya.
Ma ndị isi nchụaja tụtụkọtara ego ahụ sị, ego a bụ ego ọbara, o megidere iwu anyị itinye ya n'akpa ego ụlọ nsọ. Ya mere ha wee kpebie iji ego ahụ zụta ala ubi onye ọkpụ ite ka ọ bụrụ ala ili ndị ọbịa. N'ihi nke a na-akpọ ala ahụ ala ọbara ruo taa. Mgbe ahụ ka eji mezuo ihe Jeremaya onye amụma kwuru sị, ha tụtụkọtara mkpụrụ ego ọlaọcha 30 bụ ọnụ ahịa ụmụ Izrel kpebiri na ha ga-akwụ n'isi onye ahụ. Ha ji ego ahụ zụọ ala onye ọkpụ ite dịka Onyenwe anyị buru ụzọ gwa m. Jeso wee guzoro n'ihu Pilet bụ gọvanọ. Onye ọchịchị ahụ wee jụọ ya sị, ị bụ eze ndị Juu? Jeso wee zaa ya sị, abụ m ya. Ma mgbe ndị isi nchụaja na ndị okenye nọ ebe ahụ na-ebo ya ebubo, Jeso atụpụghị ha ọnụ. Pilet wee sị ya, ị na-anụkwa akaebe niile a ha na-agbagide gị? Ma Jeso ekwughị otu mkpụrụ okwu. Ihe a wee ju Pilet anya nke ukwuu. N'oge mmemme ngabiga ọbụla, ọ bụ omenala na onye isi ọchịchị obodo na-ahapụrụ ndị Juu otu onye mkpọrọ ndị Juu chọrọ. N'oge ahụ, o nwere otu onye mkpọrọ ọha niile maara a na-akpọ Barabas. Mgbe ha zukọrọ, Pilet jụrụ sị, onye ka unu chọrọ ka m hapụrụ unu, Barabas ka ọ bụ Jesu onye a na-akpọ Kristi? N'ihi na ọ matara na ha kpụpụtara ya Jesu n'ihi anya ụfụ. Mgbe Pilet nọ n'oche ikpe, nwunye ya zigara ya ozi sị, wepụkwa aka gị n'isi nwoke ahụ na-emeghị ihe ọjọọ ọbụla, n'ihi na ahụjuru m anya na nrọ n'abalị gara aga n'ihi ya. Ma ndị isi nchụaja na ndị okenye rugidere igwe mmadụ ahụ niile ka ha rịọ Pilet ka ọ hapụrụ ha Barabas ma kpọgbuo Jesu. Pilet jụrụ ha ọzọ sị, onye ka unu chọrọ ka m hapụrụ unu? Ha wee zaa ya sị, Barabas. Pilet wee jụọ ha sị, gịnị ka unu chọrọ ka m jiri Jesu onye a na-akpọ Kristi mee? Ha niile wee zaa sị, kpọgide ya n'obe. Ma Pilet jụrụ ha sị, gịnị bụ ihe ọjọọ o mere? Ma ha nọgidesiri ike n'etiti mkpu n'oke onu na-asị, kpọgide ya n'obe, kpọgide ya n'obe. Mgbe Pilet hụrụ na ajụjụ ya na-ajụ adịkwaghị uru ọ bara, o kpebiri imere ha ihe ga-eme ka ọgbaghara hapụ ịmalite n'etiti ha. O were mmiri kwụọ aka ya n'ihu igwe mmadụ ahụ sị ha, aka m dị ọcha n'ebe ọbara nwoke a dị. Ihe ọbụla unu mere ya dị unu n'isi. Mmadụ niile nọ ebe ahụ wee zaghachi ya n'otu onu sị, ka ọbara ya dị n'isi anyị na isi ụmụ anyị. Mgbe ahụ ka Pilet ji hapụrụ ha Barabas, ma o buru ụzọ pịa Jesu ịtarị, rara ya nye ka ọ kpọgide ya n'obe. Mgbe ahụ ndị agha nke Pilet bụ gọvanọ kpọrọ Jesu banye n'ebe ndị agha bi. Ndị isi agha wee mee ka otu ndị agha ha zukọ n'ebe Jesu nọ. Ha wee yipụ ya uwe, yikwasị ya uwe na-acha uhie uhie. Ha wee kpaa okpueze nke eji ogwu mee kpube ya n'isi. Ha tinyekwara ya osisi n'aka ka ọ bụrụ mkpa n'aka eze ya. Ha malitere na-egburu ya ikpere n'ala, werekwa ya na-akpa ọchị na-asị, ekele eze ndị Juu.
ha gburu ya ọnụ mmiri, narakwa ya osisi ahụ o ji n'aka tie ya n'isi. Mgbe ha mechara ya ihe ọchị, ha yipụrụ ya uwe uhie uhie ahụ ha yibere ya, wee yikwasịkwa ya uwe nke aka ya. Ha wee duru ya pụọ ịkpọgide ya n'obe. Mgbe ndị agha ahụ duru Jesu pụtara n'ụzọ, ha were zute otu onye Sirin a na-akpọ Simon. Ha wee manye ya ka o bute obe Jesu. Mgbe ha rutere ebe a na-akpọ Golgota, nke bụ n'asụsụ nke bụ ma asụgharịa ya ebe okpokoro isi, ha nyere Jesu mmanya agwara ọgwụ ka ọ ṅụọ. Ma mgbe o detụrụ ya ọnụ, o kweghị ya ọṅụṅụ. Mgbe ha kpọgidesịrị ya Jesu n'obe, ha fere nza n'etiti onwe ha, wee kesaa uwe ya. N'elu obe ahụ, ha dekwasịkwara ebubo ha boro ya sị, onye a bụ Jesu, eze ndị Juu. Mgbe ahụ ọ kpọgidere ya na ndị ohi abụọ n'obe, otu n'aka nri ya, otu n'aka ekpe ya. Ndị na-agafe n'ụzọ na-ekwuru Jesu na-ekwe n'isi na-asị, leenụ onye nwere ike ịkwatu ụlọ nsọ ukwu Chineke, wughachi ya na mkpụrụ ụbọchị 3. Zọpụta n'onwe gị, ọ bụrụ na ị bụ nwa Chineke, si n'elu obe rịdata. Otu aka ahụ, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ndị okenye jikwara ya mee ihe ọchị sị, ọ zọpụtara ndị ọzọ, ma ike adịghị ya ịzọpụta onwe ya. Ọ bụ eze ndị Izrel. Ya si n'elu obe rịdata ugbu a, ka anyị kwere na ya. Ọ tụkwasịrị Chineke obi, na-ekwu na ya bụ nwa Chineke. Ya mee ka Chineke bịa zọpụta ya ugbu a, ma ọ bụrụ na Chineke chọrọ ọdịmma ya. Otu aka ahụ ka ndị ohi ndị a kpọgidere ya na ha n'obe si akparị ya. Ma site n'elekere 12 nke ehihie ruo n'elekere 3 nke ehihie, ọchịchịrị gbachiri obodo ahụ niile. N'oge dịka elekere 4 nke ehihie, Jesu tiri mkpu n'oke olu sị, Eloi, Eloi, lama sabachthani, nke bụ ma asụgharịa ya, Chineke m, Chineke m, gịnị mere iji rapụ naanị m n'ebe a? Mgbe ụfọdụ mmadụ n'ime ndị guzoro nso nụrụ mkpu a. Mgbe ụfọdụ mmadụ n'ime ndị guzoro nso nụrụ mkpu a, ha sịrị, nwoke a na-akpọ Elaịja. Ngwa ngwa otu onye n'ime ha gbara ọsọ were ọza detu ya mmanya gbara ụka, fanye ya n'osisi, welie ya elu ime ka Jesu miri ya ṅụọ. Ma ndị ọzọ sịrị, cherenụ ka anyị lee ma Elaịja ọ ga-abịa ịzọpụta ya. Ma Jesu jiri oke olu tie mkpu ọzọ, wee kubie ume, nwụọ. Ka anyị sepụ ọnụ.
N'otu ntabi anya ahụkwa, akwa mgbochi nke dị n'ụlọ nsọ ukwu Chineke gbawara ibe abụọ site n'elu ruo n'ala. Ala mara jijiji, oke nkume wee gbawasịa, ọtụtụ ili meghere. E mere ka ọtụtụ ndị nsọ ndị dara n'ụra ọnwụ bilie. Mgbe Jesu bilitesịrị n'ọnwụ, ndị ahụ sitere n'ọnwụ bilie hapụrụ ili ha bata Jerusalem, wee gosi ọtụtụ mmadụ onwe ha. Mgbe ọchịagha na ndị ya na ha na-eche Jesu nche hụrụ ala ọma jijiji na ihe niile merenụ, oke egwu tụrụ ha. Ha wee kwuo sị, n'eziokwu onye a bụ nwa Chineke. Ọtụtụ ụmụ nwanyị nọkwa n'ebe ahụ guzoro n'ebe dị anya na-ele ihe na-aga. Ụmụ nwanyị ndị a si Galili soro Jesu na-enyere ya aka. Ụfọdụ n'ime ha bụ Mary Magdalene, Mary nne James na Joseph, na nne James na John bụ ụmụ Zebedi. Mgbe o ruru anyasị, otu onye ọgaranya aha ya bụ Joseph siri n'obodo Arimatia bịa. Nwoke a bụkwa onye na-eso ụzọ Jesu. O jekwuru Pilate rịọ ya ka ebunye ya ozu Jesu. Pilate wee nye ya ike ka ebunye Joseph ozu Jesu. Joseph wee buru ozu Jesu, were ezi akwa ọcha na-enwu enwu kee ya, wee donye ya n'ili ọhụrụ nke o gwuru onwe ya na nkume. O jikwa otu nkume buru ibu kwachie ọnụ ụzọ ili ahụ, hapụ ya laa. Ma Mary Magdalene na Mary nke ọzọ nọdụrụ ala na-echerịta ihu nke ili ahụ, ma n'echi ya bụ ụbọchị izu ụka nke na-eso ụbọchị nkwadebe nke ndị Juu. Ndị isi nchụaja na ndị Farisii zukọrọ jekwuru Pilate sị ya, Nna anyị ukwu, anyị chetara na onye ụgha ahụ kwuru mgbe ọ dị ndụ sị, mgbe ụbọchị 3 gasịrị aga m na-esi n'ọnwụ bilie. Nye iwu ka echegidesie ili ahụ ike ruo ụbọchị nke 3, ka ndị na-eso ụzọ ya ghara ịbịa zuru ya laa gwa ndị mmadụ sị, o sila n'ọnwụ bilie. Mgbe ahụ ụgha nke ikpeazụ adị njọ karịa nke mbụ. Pilate wee sị ha, unu nwere otu ndị agha ndị na-eche nche, gaanụ kpọrọ ha, chegide n'ili ahụ otu unu nwere ike. Ha wee mechisie ili ahụ ike, were nkume mechie ọnụ ya, wee debe otu ndị nche ebe ahụ. Oziọma nke Osebrowa. Otito dere Christe. Otito dịrị Jesu, onye jisi ike. Dị nwe na anyị bụ eze nke ndụ ya ebighị ebi. Bịanụ sekpụrụnụ ya, sekpụrụnụ dị nwe na anyị bụ eze nke na-achị ụwa niile. Bịanụ sekpụrụnụ ya, sekpụrụnụ dị nwe na anyị bụ eze. Dị nwe na anyị bụ eze.
biko bịanụ bịanụ sekpụrụnụ ya dị nwe n'anyị bụ eze bịanụ sekpụrụnụ ya sekpụrụnụ dị nwe n'anyị bụ eze. Amen. N'ọnwa Febụwarị ka anyị bidoro nnukwu njem kwesịrị ili anyị ụbọchị 40. Ọnwa Febụwarị ahụ anyị niile gbakọtalụ na obi Chineke dị iche iche ewelugbuo anyị ntụ n'iru. Anyị wee sị ntụ ka anyị bụ na ntụ ka anyị ga-eme gịnị ka anyị ga-anaghachi. Kedu ihe okwu ahụ pụtara? Total submission. Ihe a na-asị abụ m onye nwayọọ nwayọọ. Total submission. Onye kwanụ ka m bụ? Ashes I am, ashes I shall return. Ihe ọzọ pụtara bụ abụ m onye njọ. Enwere onye bụ n'iru Chineke na abụ m onye dịka ntụ n'ụwa. Chineke bịa gbaghalụ m. Anyị egbucha anya bụ ntụ. Gịnị ọzọ ka anyị mere? Anyị bido nnukwu nkụzi ụka nyelu nkụzi 3: ibu ọnụ, ikpe ekpele, n'ime ọgọ. Within that length, each and every one of us nwere ihe anyị nyelu as Lenten resolution. Ọkwa? Onwe onye nwere Lenten resolution ebe a? Ọ dịkwa egwu. Anyị na-esi na a ga-enwenarị ihe a ga-ewepụ n'anụ wee mee gịnị? Ndị Igbo nọkwa ebe a? Na a ga-enwere ihe a ga-ewepụ n'anụ wee mee gịnị? Wee lie ya. Na a ga-atụchapụ ya. Ọ bụla akpị dị na ya, anyị eme gịnị? Atụpụ akpị. Ihe ọbụla dị ya. Enwere ihe dịkwu n'ọkụkọ a na-akpọ agbụ inu. Amara m ụlọ ome. Ọ bụrụ na ị wepụrụ ihe ahụ wee rie ọkụkọ, ọkụkọ ahụ tọchachaghị ịtọ ọkụkọ ahụ. Anụ etu a ka ọ dị n'ihe Lenti a, na a ga-ewepụlili ihe ahụ na-emebi iji bụrụ onye nke Chineke. Na ọ bụrụ na ị wepụrụ ya wee gaba Lenti n'ụwa gagide gacha ya, na Lenti ahụ mere gịnị? Nalụ gị n'iyi. Ọtụtụ n'ime anyị banyelụ ekpele, ụfọdụ banye ebumọnụ, ụfọdụ banye ime ọgọ, ụfọdụ na chọọchị m. Ịma mara m ụlọ na-ese siga rinne. Enwe maka ndị nke m na-ese siga ihe dị egwu. Enwe ma nke na-abịa agụrụ m ihe ọgụgụ. Before ọbịa nke ụtụtụ 8 o'clock arịa anyị na-ese siga. Mgbe si m ihe ị ga-eme na Lenta, wevụlọ na ị na-aṅụ 10 n'ụtụtụ bifo ebi ụka ṅụba sọsọ 2. Maka isi anyị aṅụzi na ncha ọnya bụ na enwerozi nke agha eme. So anyị niile wepụ ihe ahụ bụ ihe ji anyị agagide Lent wee lute tata ka Lent na-eme gịnị? Na-akwụsị. Ịma ihe a na-achọ ịbanye? Ọ ihe abanye tata? Ihe abanyezi tata bụ gịnị? Holy Week. Ngwa nenenu na ya. Izu ụka one dị n'afọ? Thank you. Ihe nje jụọ ajụjụ a ka m wee malụ ndị na-agbakọ ihe a na-eme. Izu ụka one dị n'afọ bụ 52 plus 1 day. 52. And then how many days did in a year?
365. Ụka wee sị anyị n'izu ụka 52 n'ụwa. Izu ụka n'ụwa kachacha ha niile. Ihe ụka kwuru echekwa na ya meji egwu. Out of 52 weeks in 1 year. Now, this week is the holiest of all of them. The holiest of all 52 weeks in 1 year. Gịnị ga-eme n'izu ụka n'ụwa? Echi, Diocese of Brooklyn wee sị na onye ọbụla kpọrọ onwe a Catholic, if you ever call yourself a Catholic living in the Diocese of Brooklyn, then you must go for reconciliation with God. Or see, even if you are the purest human being that has ever existed, even if your righteousness surpasses the righteousness of Jesus Christ, even if your righteousness surpasses the righteousness of Jesus Christ, give you a confession. And this confession is scheduled in every parish of this diocese. Get it? Just walk in. Father, at your confession. Father, I want right to know where I see you know. Odi ozo boria. Ozo solia boya. Father, I want right. Able to say no. He doesn't. And so, wherever you live, and the funny thing is sometimes, like a man makono, man a church me when they men job. And when do for you men John a church? It matters anatoli January to December, from pew to pew. So the angel will ever the chew. And when they men John January to December, and anatoli. And my grandma no banana. Na just when we tikata ego nyo ye funde chienu. We mane wende wayo. Mane wende wayo. And so every person reconciles with God. Even if you don't trust all the priests around here, and we want Passionist Center. I'm not how many of you remember. I do go to confession there most times. Passionist Center by Hillside. No, not Francis Lewis. Around 179, thank you. Yeah, around 179. Passionist Center. It's a mini or semi-monastery. Go to confession there. I think I have virtually every day. Sometimes you pump in the afternoon, request here, they will get a priest for you. Pope name confession of Kunuma. Makono kas da Pope di emefie. No do no che Pope. Manonya di emefie de megene. Bishop de je confession of Kunuma. Father ni ne je confession, Father Cosmos de je confession. Mani ye jokwe. Okay. Nke aga oyi ụka kwuru ya eme ka izu ụka n'ụwa dị asọ. After Monday, then I enwe Tuesday, enwe Wednesday. Na Tuesday, ka Diocese of Brooklyn tinyelo Cathedraticum. Man officially, Cathedraticum unwa na de na Holy Thursday. Gini ka ọ bụ? Because na ọ bụ Thursday ka eli Last Supper. Ụbọchị ahụ ka Jesu chili ndị ụkọchukwu. So gịnị ka ha na-eme na Cathedraticum ahụ? Ụbọchị ahụ ka anyị bụ ndị ụkọchukwu
na-agbakọta ọnụ n'iru bishọp wee sị ya, bishọp, ọkwa ifuru isi, anyị na-erubelu gị. Mbọsị aka bishọp na-agọzikwazi mmanụ niile eji alụ ọrụ ụka. Ụnụ ọfụrụ mmanụ a niile dị ebe a. Ọ bọsị aka bishọp ji agọzi ya. Anọ mmanụ a bụ ihe niile ụnụ fụ kịta bụ fada nya mmanụ a. Nke a bụ nke a na-ete ndị ọya, oil of the sick. Enwere onye ọzọ nọ n'ụlọ ụka ga-etie sọsọ m, ya eti onye ọya. Ma dikin ama ete onye ọya mmanụ a, sọsọ ụkọchukwu. Nke a bụ oil of the chrism. Oil of the chrism a bụ oil anyị ji eme mmiri chukwu niile. So anyị niile nọ n'ụlọ ụka nụ wee melu mmiri chukwu, etela anyị mmanụ n'ụwa. Then a ga-echu ụkọchukwu. A sị na ụkọchukwu bụ onye dị asọ. Sorry, not onye dị asọ. Na ụkọchukwu bụ onye etelu mmanụ. That's the language. Onye etelu mmanụ. Ọ mmanụ a. Na pope bụ onye etelu mmanụ. Ọ mmanụ a. Na bishọp bụ onye etelu mmanụ. Ọ mmanụ a. Then nke ọzọ a bụ oil of the catechumen. Nke a bụ oil eji efichapụ nje kere ụwa. Abịa eteghị n'obi. Nje ọbụla adịghị n'ime obi emegene. Onye ka eji eme ụmụaka baptizim. So a na-eme baptizim, a ga-ebuzote onye ahụ mmanụ n'ụwa wee wepụ njọ. Ewepụsịsị ya njọ, ewe megene, etezi onye a nke a wee mee ya baptizim, wee chie ya ụkọchukwu na baptizim. Then nke a onye ka anyị ga-eme na Thursday officially, maka ọhịa ka a ga-enye ndị ụkọchukwu ha wee jelụba ọlụ ịbụ ụkọ nke Chineke. Emesizie na mgbede ya, emezie mmemme Holy Thursday. Then by Friday, emekwa gịnị? Good Friday. Nna yo Thursday, biko jee n'ụka. Except me na alụ ọlụ abalị. Mana ọ bụrụ na ị na-alụ ọlụ na-agbasa 5, 6, most parishes, if you can come here, come. If you cannot come, my concern abụrụ location. My concern bụ gịnị? Ije ụka. Kedu ihe o ji dị mkpa? Ebe a sị na ihe a bụ Holy Week, jee nụ Dublin na adịmasọ ahụ. Ọkwa? Ụka mepere ọnụ si out of 52 days, 52 weeks in a year, that this is the holiest. Go and take it. Don't stay. Go and take it. Maka na onwere onye mma mgbe onye nzọpụta ya ji eme gịnị. That's why you, yeah, ọ bụ mgbe anyị na waye ka sị gị, mgbe a sị gị mark all blank spaces. Idegide waye ka idegide ilu ndị mahọ, ime tụmbọm ime gịnị. Maka ha na-ama ọ bụrụ na nke ahụ ịma akịrị ya eme gịnị. N'ọnya ma nsa ịmahọ, maka na ịhapụgodi opun ịdagie ịma aka ya ama aka emego gịnị. Nke ọbụla ọ bụzi na ya eme gịnị ya bụrụ. Eto esi eme. So go to church. Ọ bụ mgbe ka ọ ga-abịa ya bịa, iweta ngozi nke gị naba. Good Friday, then Easter Vigil, then Easter Sunday. Onyamele Holy Week is the holiest of all the weeks. Now, ka abanye n'ihe anyị nwere tata, I'll be very brief. Palm Sunday. First question bụ, gịnị melụ eji felu Jesu ọmụ? Ihe eji felu Jesu ọmụ tata bụ maka na ọmụ in the Jewish world bụ ihe eji anabata ọchịagha, ihe eji anabata onye eze, ihe eji anabata a man of victory, a great personality coming into the city gate of Jerusalem. Christ declared himself the king, and people sang for him. Ije n'akwụkwọ nsọ mgbe
David melichara n'ọgụ mgbe David gbusi Goliath. Asị anyị na ndị mmadụ megene gụbalụ David egwu, gụbalụ egwu. Kedu egwu ha gụgasịrị ya? Ha sị that Saul killed in hundreds and David killed in thousands because of destruction of Goliath. Mgbe ndị mmadụ na-agụrụ ihe egwu ahụ, ụfọdụ ndị mmadụ were ọmụ na-efelu David, a man of victory. Ụfọdụ ụmụ nwaanyị chela akwa ha wụsa na ana sị ya, you have saved us, march on our clothes. That is how they celebrate a victory. Mana Jesus kụziri ha tata, my victory is not as a warrior. My victory is self-giving. I am giving myself to you. Inegasị anya n'ihe ọgụgụ agụlụ anyị, enwere so many things pụtachara na ya. Nke mbụ, anachọ nke anyị connect onwe anyị to Jesus' experience. Maka Jesus' experience is also very good for us. So that when we face the same challenge, when we face the same or similar crisis, Jesus face it tata. Can you make a connect to God? The first person was Judas Iscariot. Judas is one of the most trusted. 12. He has them, only 12. Trusted people. You remember? One of them, Judas. Nalego. Leah. Nefwanya. And sometimes we see this even in our personal life. The same people you trusted, the same people who stand before you every day, honored every day, he praises you, she praises you in your front. Ozugbo born a see from that spot in Opo, you become the worst human being. And somehow, if another person tells you what this individual, the concept of individual about you, you will never believe it because it is so different from the picture this person in Negation Semia. The most trusted friend became the seller. And then the second part, but the custodian. Jesu melupita, say, upon you I shall build my church. The same person that Jesu who base you Nokia is the same person who denied him flatly. And get the denier. Actually, he shared the words. Mgbe ajụrụ Peter say, you are a Galilean. And you bụ onye na-eso nwoke a. Kedu Peter zara? Ọ bụrụ na ya Maria jere ka m bịa na m amaghị onye nwoke a bụ. I want you to listen. That word is very strong. Ọ bụrụ na ọ sị na m amaghị onye Jesu bụ, he is invariably testifying that he is the Lord. But at this point of time of testimony, gịnị ka Peter kwuru? I do not know this man. Jesus became this man. Flatly. Flatly. Total denial. Total denial. And sometimes we experience all this. When you experience it, even in your workplace, nebogị gị na ya na-alụkọ ọlụ since obele ihe pụta, if you're tunnel, and you will never believe. And they talk about the ihe niile a na-eme n'ụwa. Mana enwekwala ofu nnukwu nkụzi akụziri anyị tata in terms of prayers. That in times of crisis of your life, where do you run to? Prayers. The last thing that Jesus did before the crucifixion was what? Prayers. And look at it and take it very seriously. When you find yourself
in the most depressing, frustrating situation, don't think you can run to people to save you. They may be your worst nightmare. He ran to Peter. He ran to Paul. He ran to James. I say, ha, bebe ne bele solunum bebe bele mulanya. Ginimel. Yes. Allah balung obasalum. Your problem is your problem. My problem is my problem. Onyabuna megene zafania. Akwụkwọ nsọ si anyị na ọ nọ na nya bụ ogige ọsụsọ mmiri na-eme gịnị na-asụ ya. Onye kata n'anya n'elu ọsị Chineke, ọ bụ na ihe a ga-ekwu omume wepụrụ m ya, mana ọsọsọ uche gị ka a ga-eme. Kedu ihe ọ na-akụziri anyị? Na every prayer we said must not go our way. Every prayer you said must not go our own way. Kedu etu ọ ga-esi wega? Uche Chineke. And that's why enwego ụbọchị nkọwali ebe a nsị whenever you are praying, ị ga-afụ mmadụ teta ụlọ sị aga m eje California n'ụtụtụ echi. N'enu gị na California. Ị nwere ike ịpụta n'ụtụtụ echi ahụ ụdị fiva ga-emeghe ebe a ifunuhi ya n'ụwa ga. Ma gị ma California niile ahụ. And that's why we always say, I will go to California by the grace of. That's it. And you surrender. Even sometimes, when you have a plan or kata ze ha ni na agasa say mokwozi nke oba bụ ihe ga-emegbe imeri again in say Chineke man come na choose yablo. And by the time you know it, even the closed doors will open. Because it's a mystery. God is mysterious. And so, in every critical situation, resort to prayers. Pray your way out. The last word, what an outpost. In Bani Nebocha Jesse Igbo, Pilate, they even accepted to set free a criminal to destroy an innocent person. Sometimes people are ready to set free the worst human being to destroy you, because the whole target is you. Even after all that, what happened? The last person said, truly, this man is the Son of God. There will always be testimony. There will always be testimony. Irrespective of the cross, irrespective of the depressing situation, irrespective of the crisis, irrespective of the tunnel, there will always be a testimony. What does it take? It takes patience. It takes faith. It takes belief. It takes prayer. It takes steadfastness. But at long run, there must be a testimony. In Jesus' name we pray. Ekwem n'otu Chineke. Onye si na eme ihe do onye maka ihe a bụ mmadụ na maka ihe nsọpụta anyị si n'eluigwe gbadata were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa afụfụ ọ nwụọ enye ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ
ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị, ọnọdụ anyị niile, ọkacha ebumnobi nke lenti n'ụwa na-achị, nke Holy Week n'ụwa na-achị igosipụta gị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ ayọ anyị. ka anyị natazie isi ana runye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
na-enwekwazị mmasị nụ maka udo nke ụwa. Ezinụlọ Chọk na Priscilla Okolo na-ekelekwazị Chineke maka ngọzi ya. Anyị na-erunyekwazị ya maka ezumike mkpụrụ obi Charles Iro. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Chineke nna ji ike niile onye ebere, biko were ahụhụ na ọnwụ nke so otu nwa gị bụ Jesu Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị. Ahapụ naanị anyị apụghị ime ihe ọbụla dị mma. Biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere na ịhụnanya gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, n'ihi na ọ bụ gị nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị na ekpere na ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume nke nzukọ ji edo anyị nsọ, ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nsọ gị na-edo ihe dum nsọ. O kwesịrị ekwesị otu ihe niile ikere si eto gị site na Jesu Kristi nwa gị bụ dị nwe n'anyị, na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ. Na ndụ ka ndụ niile ị naghị ahapụ ịkpọkọrọ onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị àjà zuru oke bido n'ọwụwa anyanwụ wee rue n'ọdịda ya. Anyị ebunye gị onyinye ndị a o sebere ụwa, were umeala na-arịọ gị ka ido ha nsọ site na mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi.
onye sitere n'iwu onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a n'anyasị mbọsị eduru ya nye n'ọnwụ. O were achịcha nye gị ekele n'otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. O Chineke nna, ebe anyị na-echeta ahụ nke otu nwa gị jiri gbapụta anyị na mbilite n'ọnwụ ya dị otito na nrọgọrọ n'eluigwe ya, ebe anyị nọkwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ, anyị ewere obi ekele tụnyere gị aja nke a dị ndụ, aja dị nsọ. Anyị na-arịọ gị ka ilekwasị anya n'onyinye nke nzukọ gị, were hụ n'ime ya onye enu ejiri chụọ àjà nke metara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi n'ahụ na ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ, wee si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Ka Kristi na onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile, ka anyị wee soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstọl, ndị egburu egbu n'ihi okwukwe, na ndị nsọ niile wee keta oke n'ala eze n'igwe. Ọ bụ na-arịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasịra nchekwube. Anyị ji ume na-arịọ gị, o sepụrụ ụwa, ka aja nke mere ka anyị nagịdịkwa mmụọ ọzọ wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa n'ụwa, maka nwaodibo gị bụ nna anyị Pope Leo, na bishọp anyị bụ Robert, na ndị ofe ọlta gị niile, ndị bishọp, ndị ụkọchukwu, na ndị niile Kristi ji ọbara ya wee gbatara gị. Mee ka ha kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya. Nara, o sepụrụ ụwa, arịrịọ ndị ezinụlọ gị ndị kpọkọtara n'ihu gị n'ebe a, were ebere jikọọ ụmụ gị gbasara ụwa niile. O nna nwere obiọma, nnabata n'ala eze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ, ndị niile hapụgoro ụwa n'ụwa, ndị ome ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ, soro ha biri na aṅụrị na otuto gị ebe ebe, site na Kristi dị nwa anyị, onye si na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị, o sepụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi.
onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstụl gị udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Nne m na Kristi na-enunu nwa atụrụ nke Chukwu, nne na onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile enwekwo n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. Oh, hail thy power of Jesus' name. Let angels prostrate for all light. Angels prostrate for, bring forth thy royal, thy aim of the aim, thy crown,
Ye chosen seed of Israel race, ye ransom from the field, ye ransom from thy fall, ye him who saves you by his grace and crown him Lord of all. Let every kindred, every tribe on these terrains shall fall, on these terrains shall bow to him, all majesty, ascribe and crown him, crown him, crown him, crown him, crown him, crown him. Jesus, my Lord, to thee I cry. Unless thou help me, I must die. Oh, bring thy free salvation nigh, and take me as I am. And take me as I am. And take me as I am. My only plea, Christ died for me. And take me as I am. Helpless I am and full of guilt, but yet for me thy blood was spilt, and thou canst make me what thou wilt, and take me as I am. And take me as I am. And take me as I am. My only plea, Christ died for me. And take me as I am. Behold me, Savior, at thy feet. Deal with me as thou seest meet. Thy work begin, thy work complete, and take me as I am. And take me as I am. And take me as I am. I only plead, Christ died for me. Oh, take me as Oh, take me. Oh, take me as I am. And take me as I am. My only plea, Christ died for me. And take me as I am.
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, nna dị nnukwu ịhụnanya, ijirila oriri nsọ a nyejuo anyị afọ. Ọnwụ nke nwa gị na-enye anyị nchekwube na mgbasi ike n'okwukwe. Biko menụ ka mbilite n'ọnwụ ya wetara anyị ikwudosi ike, bịakwa duru anyị na ndụ nke ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Todri Jesu, second collection. Ka anyị gaa nye ya ekele, onye dịrị mmadụ dị ndụ n'ụwa. Omena. Ka anyị gaa nye ya ekele, onye mere ka anyị dị ndụ n'ụwa. Omena. Dị ndụ n'ụwa. Omena. Ka anyị gaa nye ya ekele, ekele, onye mere ka anyị dị ndụ n'ụwa. Omena. Onye mere ka anyị dị ndụ n'ụwa. Omena. Todri Jesu, here parish announcement. On April 2nd, we celebrate Holy Thursday, a sacred day when we remember Jesus' great gift of the Eucharist. After Mass, the Blessed Sacrament will be exposed for adoration. We warmly invite you to stay and spend time with Jesus in prayer, just as he asked in the garden, "Could you not watch 1 hour with me?" We are now given the opportunity to be with him in silence, gratitude, and love. There will be adoration until midnight. Let us make every effort to stay and accompany the Lord. Let us not leave him alone. Your presence is a gift to Jesus. We look forward to seeing you. Tomorrow, Monday, March 30th, is Reconciliation Monday, and we, along with all the parishes of our diocese, are having confessions from 2 to 4 p.m. and 6 to 9 p.m. The Lord awaits you. Let us take this opportunity to reconcile with God and our neighbor. The schedule for the Holy Week services is available on the back pew of the church. Please take one. It is also included in the bulletin. Thank you. Attention to those participating in the washing of the feet this Holy Thursday, April 2nd. Please arrive 15 minutes before 8 p.m. and sit in the front pews. Thank you. Let us support the annual Catholic Appeal. Our goal is $26,804, and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the
back of the church. Thank you for your generosity. Otodri Jesu, the last Sunday of the month of March. So may our children and the young people come and receive your special blessings. Give your child some change to give to God. Jayama, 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 onye nsiri nye ya ekele Jayama re. O kwesịrị nye ya ekele Jayama e. Jayama, Jayama, Jayama e. O kwesịrị nye ya ekele Jayama e. Onye siri nye ya ekele Jayama elu ụwa amadụ gị. Ogbe ụwa amadụ gị Jayama soro jaji eke Jayama, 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 oh Jayama soro jaji eke Jayama, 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 oh Jayama soro gaji Jehovah Jayama. Leave her alone. Yeah, we've just entered the Holy Week, am I right? Yeah, so it's a week of prayers. It's a week of being good. It's a week of giving yourself to God in a special way. Do you hear me? Are you getting me? Yes. So this week, you should be in the mood of prayers. And there's something you have to sacrifice. Should I tell you what you have to sacrifice this week? Should I? Reduction of using your tablets for games. So how many minutes do you play game in one day? How many minutes in your tablets? How many minutes? Can you tell me how many minutes do you play game or use your tablets? Without, not school, but just play. Can you tell me? Or how many hours? You don't use it? You do? So just tell me. I don't know. You don't know. So mommy doesn't time you. You just play and play and play. Something is wrong here. How many minutes do you play? It's not really timed, but I would say about like 2 to 3 hours. Okay. Her own is not really timed, but she plays around 2 to 3 hours in one day. 2 to 3 hours that should be more productive. You know. So what is going to happen the whole of this week, Holy Week? Nobody's going to play game in the tablet more than 1 hour. Does that work? Does that work? Then what do you do in the remaining hours? You use it for meditation. You use it to study Bible. You use it to study Holy Book. You use it to read other things. Then if you're using tablet, then it's not game, but you Google Holy Bible, or you Google, is that one now? So they Google, okay? I can't say that. Maybe now it's language you had, no? So you Google. So you Google. What you Google is prayer for kids. Prayer for kids. You use that hour. Just play game 1 hour. Am I right? Then the remaining hours, you Google prayer for kids or devotion to Jesus.
You just type in something that connects you with Jesus, then use it to read it. Then when we come next Sunday, 2 of you, out of these people, 2 of you will come here and tell me what they read and what they understood from what they. And then if you're able to do 1 second, if you're able to do well and you give me beautiful explanation of 3 minutes about the beautiful things you read, $20. Yes. So that's how we're gonna do it. Yeah. So Dr. Yeah. So that's how we're gonna do it for next week. So just read 1 hour games, then the remaining hours will be reading something that connects you to Jesus this Holy Week. And then 2 or 3 people will come and give me clear, not I read Jesus is, no. You have to tell me something about Jesus for 3 minutes. Yes, so research. Tell me something so beautiful about Jesus for 3 minutes. And then when you do it, then you're going home with something. The Lord be with you. Almighty God continue to bless each and every one of you. May God continue to guide you. May God continue to direct your lives. May God be your strength in all that you do. And so I bless you in this Holy Week, and I pray that the hands of God will never depart from you, in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. Walking in the light of God. Oh, walking in the light. Oh, walking in the light. Oh, walking in the light. Walking in the light of God. Otodri Jesu. This Friday, Kageway, the candlelight procession. Dinile volunteer, all the young people that gave me their names, and the parents, and in the parish, we are expected to be part of it. So, Ndiga play part, you are expected to be in the basement by 6 o'clock so that you dress up, usually dress up. And the procession will be there exactly at 7 o'clock. So please come and come in time. They're expecting our participation. 6 o'clock to be there, to be in the basement so you can dress up. And 7 o'clock, the procession will start. The parents are requested to be around to guide and, support the procession. Okay, this Friday, that's Good Friday. Now, Easter Vigil Mass and the parish wants our participation. Actually, we're part of the year, and they're requesting the choir. They're requesting the choir to sing at the Easter Vigil Mass. Okay, be there exactly at 8 o'clock, 8 p.m. 8 p.m. So because, especially the choir mistress is asking all the choir members to come and show up, because our participation now we're part of the way the parish recognize more now this parish. Our choir, they are beginning to ask us now participate in so both here and even outside. So our way of getting more involved and being and recognized anymore, a little more than before. So because you all are and come on time, so that I go see the world Fortunata choir. Even and Fortunata we have choir.
So we are the only choir na parish here. Otodri Jesu. The committee I'm for Ndubisibe, it continues to go immediately after Easter. Immediately after the Easter Sunday Mass, I fulfill the obligation. So we ask everybody. This is more or less compulsory for everybody. So when you cannot say that you don't want to come in, that record stays there. So please don't wait to be asked again to go and do what you're supposed to do. Now that time, because it's according to our agreement. On Wednesday, birthday this past week, birthday celebrants. Wow. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Chineke nna jebele defuna na anyị na-ekene gị n'isi ụmụ odibo gị ndị a ndị na-egosipụta n'ụzọ pụrụ iche ịma mma gị n'ebe ha nọ ọkacha ndụ nke inyelu ha ebe ha kwenyelu that life is a gift and that you give it to them. We ask that you bless each and every one of them, continue to elongate their lives and grant them every good thing that makes life joyful and enjoyable. May they experience your beauty and may they be blessed by anybody that encounters them. And may they also be blessing to anybody that they encounter. So I pray for them today and I pray for them tomorrow, and I pray that your hands will never depart from them. In the name of the Father and of the Son and of the Holy Spirit. Otodri Jesu. I get your heart in check. No escape. Anniversaries. On when they were anniversaries this week. When they all their anniversaries? No. Is there anyone worshiping with us for the first time today? Is anybody here worshiping with us for the first time? Okay, by the way, the Easter Vigil Mass, on Saturday night, is going to be on Saturday at 8. Okay, onuma that na Father Cosmos promised and appealed to our members to donate to it so that when we all go reading in Igbo, na aga enye something to support them. So Father Cosmos, I'm about Chisom and Adonna. Otobino Jesu, do you know, I am so happy today. And you know why I'm so happy? Because I know that when our readers are gone, we have people who will take over. And you know my excitement again. I know I think Adana should join the big league now. Yeah.
Adana should join the big league. But you know what impressed me so much? I didn't know that Chim Sum could be as good as this. You know, and I was watching her when she was sitting, and I saw clear effort, because even while Adana was reading, she was still mumbling, reading, struggling to make sure she delivers. And I tell you, because everything in life is number one, determination. And then it has to be, you have to be very intentional to succeed. And then when you're determined, you have to be intentional, and then you execute. If you're intentional and you're determined and you don't execute, you're nowhere. So you have to be able, why I'm saying this, we still have, Adana is the second one she is doing. Chimsom is the first one. So there are those who have not even tried and are sitting looking at me. Come and try. We're not scoring anybody. We're not scoring anybody. The most important thing is that we want to grow our young ones so that when the older ones are not there, you take over. That's the most important part. And so because Adana has done, and if she continues, we'll continue to give her. But because I said everybody has to go turn until we get to somebody who has already done. Well, she's here, so I'm going to give her $20 today, and then Chimsom $50. Otodri Jesu, biko ndị members anyị continue to donate towards this. Otodri Jesu, and happy Sunday. Yes, so if I remember, I think one Sunday I gave that basket then I donate and then you can also appreciate these kids on private basis. This is what we give them as a church, and we'll continue to do it until I make sure all of them have read. All. You have to read. You have to try. Even if you don't know how to do it, just go up and down the first day, the second day, then your jaws will start coordinating it. Just try. Make effort, and God will bless you. Happy Palm Sunday, everybody. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. N'abalị misa gwụsịgo. Pilate juru